Aṅụrịka ị gabaga akwụkwọ mụtakwa ihe taa. Maka ihe m ji ekwu mana uche ga-eyeghe ya bịagodi ka m jọgụ nke egoro aga ụnya nno ya ka na-asị 1 otu taa bụ 3 atọ ehe na ụmụnne ị na-agụ ya nnu na isi na-akụziri ruo na 1000. 1 bụ gịnị? 1 bụ otu. 100 bụkwanụ gịnị? 100 bụ otu narị. 1000 bụkwanụ gịnị? 1000 bụ otu puku. 1 million bụkwanụ gịnị? Ị mara ihe bụ 1 million? 1 billion kwan. Ị ma akwụ uche ga-erughị ọkụ ya nsogbu adịra. Ọ bụrụ sọ gị ka m ga-akụziri ya ka m kụzikwere ya ndị na-ekiri m. 1 bụ otu, 100 bụ otu narị, 1000 bụ otu puku, 1 million bụ otu nde, 1 billion otu njeri, 1 trillion otu puku njeri. Ị ghọtara? O nwere ilu ndị Igbo na-atụ na-asị ka mmiri ama na ọgazi akịka ya dị ya n'arụ. Ka mmiri ama na ọgazi akịka ya dị ya n'arụ. Ilu ọzọ ejikwa ị nwere ike isi ọgazi mara mma mana ejighị ya achụ mmụọ. Ịghọta? Ọgazi amaka mana ejighị ya achụ mmụọ. Ya bụ gịnị faụ pụtara ọgazi maka ụbọchị ọzọ. Aṅụrịka kpọrọ nwanne gị nwoke ọ bụ mmemebịa gaa ka ị gaa nwụtara m ọkụkọ. O nwere ọkụkọ m rụbara na nke mma Ngozi. Gaa ebe a gaa nwụtara m ọkụkọ ahụ. Ọ mekwa male one. Ma female one. Chere ka m gwa gị gị bụ onye Igbo ọkụkọ nwere oke na nne. Ọkụkọ nke oke ihe a na-akpọ ya bụ oke ọkpa ma ọ bụ di egbene. Ọkụkọ nke nne ihe a na-akpọ ya bụ nne ọkụkọ ma ọ bụ nnekwu ọkụkọ. Ndị Igbo tụrụ ilu si na onye ji enyi ekwe ọnya kedu anụ ọ chọrọ ịmata. Onye ji enyi ekwe ọnya kedu anụ ọ chọrọ ịmata. O wee bụrụ ilu bụrụkwa ajụjụ. Ịghọta? Gịnịkwanụ bụ enyi anwa eji ekwe ọnya? Enyi pụtara elephant. Elephant bụ enyi n'asụsụ Igbo. Ya asị gị onye ji elephant wee kwụọ ọnya kedu ihe ọ chọrọ ịmata, kedu anụ ọ chọziri ịmata. Ya bụ enyi bụ gịnị? Elephant. Ịghọtara? Maka ụbọchị ọzọ amara m ka onye egwuregwu a mana ọ ga-epe mpe. O nwere egwu anyị na-agụ mgbe anyị na-asị aghọ malitere mawi na mmiri mbara si ọkwa na nzuzu. Aghọ si na achọrọ m ịmụ nwa mbara si mokene kamfu driver do ubekene anyị o n'ebe na nkume eze driver do idekene anyị o n'ebe na nkume eze. Ọkwa gị bụ nna, ọkwa gị bụ nne, ọkwa gị tara karịrị n'elu bedị. Awa gị so gụọ egwu mana ọ ga-epere mpe anyị gụrụ egwu a mana ọ bụghị ya ka m ji wee kwe n'ụbọchị nke ihe nchọrọ ịgwa gị ụbọchị nke taa na toad pụtara gịnị? Awọ. Ebe frog bụ mbara. Toad bụ awọ, frog bụ mbala ma ọ bụ mbara dịka olu ndị si asụ ya. Ịghọtago? Ọ bụ ụbọchị m na-agafe mmadụ na mmadụ na-akọ kọgide ọnụ ozugbo a onye asị ya nne ka ị desoro ihu ka chimpanzee. Nke bụ eziokwu bụ na ka gbasazikwa gị mụ amara mana nke bụ eziokwu bụ na emezuzie ya mana ọ bụrụ ihe m chọrọ ịbịa gwa gị taa. Ihe m chọrọ ịgwa gị n'ụbọchị nke taata bụ na chimpanzee nwere afọ Igbo. Ihe a na-akpọ chimpanzee n'asụsụ Igbo bụ gịnị? Adaka. Adaka. Kama isi ya na-egidesoro isi ka chimpanzee si ya na-egidesoro isi ka adaka. Na-egidesoro isi ka adaka maka ụbọchị ọzọ. Ịghọta? Ụbọchị ọzọ tupu ị na-akọ onye ọnụ gbambọfụ na ịmaziri ya n'asụsụ Igbo. Ọ gbasara m ịkọrọ ya mana gbambọfụ na ọ bụ n'asụsụ Igbo ka ị na-agwa onye anwa okwu. O nwere ya ahụ a na-ekwu maka wall gecko. Ụfọdụ si na ọ dị njọ, ụfọdụ kwuo na o mere nke a mee nke ọzọ. Ọtụtụ ihe dịgasị iche iche a na-ekwu maka wall gecko. Mana ebe m na-ekwu nke mbụ wall gecko nwere afọ Igbo. Ihe a na-akpọ wall gecko n'asụsụ Igbo bụ gịnị? Agụ ụlọ. Agụ ụlọ. Maka ụbọchị ọzọ tupu isi ewo gboro m wall gecko anụnwa si ya gboro m gịnị? Agụ ụlọ anụnwa.
ịghọtara ka iwe ka soro na-akwalite ndụ na omenala Igbo. Ngwa kemesịa. Ọnwụ ilu ndị Igbo na-atọ sị na ọnọdụ ugo adịghị egbe mma. Mmadụ ibe gị na-eme ọfụma, ọ na-ewe gị iwe na onye a na-eme ọfụma. Ngwa metụ aka n'obi gị kwuo abụ m amụnsu. Ugo anwa ihe a na-akpọ ya na bekee bụ ego. Ego pụtara ugo. Ugo pụtakwara gịnị? Ego. Maka ụbọchị ọzọ ọ bụrụ na ịfụ igụla anwa ị mara na ọ bụ ugo. Ilu sokwu ya bụ na ọnọdụ ugo adịrị egbe mma. Ịghọtala? Ọ bụ mụ na-eme bịa ebe a. Ị bịago? Oge m na-aga na nke Mma Ngozi, afụrụ m ka ị nọ n'ama obodo wee na-egwugharị egwu. Kedu ihe ị na-achụ? Kedu ihe nọ n'ime ọfịa nwa na-achụgharị? Mami m na-achụ grasshopper. Ị na-achụ gịnị? Grasshopper. Kedu nke bụ grasshopper? Ụkpana ka ị na-achụ. Ọ bụ m na-eme agwago gị si gị ga-ezuzi n'ezuzu. M jụọ gị ajụjụ gbaa mbọ fụ na iji asụsụ Igbo wee na-aza ya. Oyibo amaghị m asụ, mana ifuru Igbo aka m na-agba n'ebe a. Bụsị ọzọ m jụọ gị ajụjụ i wee kpọghara ya n'asụsụ Igbo wee kpọwa afọ Igbo itinye gị isi n'ọkụ ụbọchị a. Ifugo ya grasshopper bụ ụkpana, ụkpana bụ grasshopper. Maka ụbọchị ọzọ aṅụrịka bịa ebe a. Ana m aga afịa ka m gagote ihe. Ifu na azago m ya n'ụtụtụ dozie ya ka ọ ga-esi dị. Tupu m na-anata kpọọ na isi n'ala nata ka m sụọ gị akwụ ka m gbuo ego ka o si. Na-egotekwara m watermelon. Kedu nke bụ watermelon? Aṅụrịka bụ onye ka m gwago gị na ọ bụghị watermelon ka a na-akpọ ya. Ị bụ onye Igbo, asụzina ka onye ihe na-ekopụ n'isi. Ihe a na-akpọ ya n'asụsụ Igbo bụ anyụ mmiri. Anyụ mmiri. Watermelon bụ anyụ mmiri. Gị onwe gị watermelon bụ anyụ mmiri. Bụsị ọzọ isi nwaanyị ọma ego ka ị na-ere anyụ mmiri ga ịghọta. Enweghị m ogologo okwu, naanị ya nche ịgwa gị bụ na spider bụ ududo. Spider bụ gịnị? Ududo. Ọ bụziere ihe anwa ọ na-akpa a na-akpọ cobweb. Ihe a ga-akpịa bụ ọnya m ududo. Ọnya m ududo. Mana spider n'onwe ya bụ ududo. Mana ihe anwa ọ na-amị, ihe anwa ọ na-akpa bụzi a na-akpọ ọnya m ududo. Ịghọta. Abịa n'ala Igbo, ala Igbo nwere etu dị iche ha si agụ izu nke ha. Abịa na obodo ndị ọzọ nwere ụbọchị 7 mejupụtara otu izu. Mana abịa n'ala Igbo na-agụ naanị mkpụrụ ụbọchị 4. Obodo ndị ọzọ na-agụ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday nakwazi Sunday. Mana abịa n'ala Igbo na-agụ Orie, Afọ, Nkwọ, Eke otu izu. Abịa na nke ndị oyibo izu 4 bụ ihe mere ofu ọnwa. Mana abịa na nke ndị Igbo ihe mere ofu ọnwa bụ izu 8. Ya bụ na ka ha si aga ya. Orie, Afọ, Nkwọ, Eke otu izu aga. Orie, Afọ, Nkwọ, Eke izu 2. Orie, Afọ, Nkwọ, Eke izu 3. Etu ka ha ga-esi gụgide ya wee ruo izu 8. Izu 8 abịa bụzi otu ọnwa. Etu a ka ndị Igbo si agụ nke ha maka ụbọchị ọzọ. Ngwa nke emesi. Ejizi oke agụmakwụkwọ were na-ama aka. Ọ bụkwa ihe dị mma. Ọnwụ ya m chọrọ ịkọwa gị n'oge nke ụlọ akwụkwọ. Abịa dọkịta bụ ọkammụta. Dọkịta bụ ọkammụta. Kama isi Dr. Emeka Ejiudakpu Enyi, ị nwere ike ikwu ọkammụta Emeka Ejiudakpu Enyi. Ịghọta. Ọzọ dịka ịbịa wee bụrụ prọfesọ. Prọfesọ bụ ọka nkụzi. Kama isi prọfesọ Chinedu Uwezuoke, ị nwere ike ikwu ọka nkụzi Chinedu Uwezuoke. Dọkịta bụ ọka mmụta ebe prọfesọ bụ ọka nkụzi. Ị nwetala ya maka ụbọchị ọzọ. Ọtụtụ mgbe ka ndị mba ọzọ na-ewe na ndị Igbo abụchaghị ndị na-enwe nsọpụrụ oge niile. Eleghị anya ọ bụrụ n'ihi na ịbụ ndị Igbo anaghị edi nọ na ma ịfụ okenye. Dịka onye Igbo anaghị akpọrọ onye ọzọ isi ala, naanị chi ya. Mana ka ma apụtaghị na ndị Igbo anaghị enwe nsọpụrụ mana ndị Igbo enweghị nsọpụrụ. Enwegasị ọtụtụ ihe dịgasị iche iche gosiri na Igbo nwere nsọpụrụ. Nwata onye Igbo ọbụla agaghị enyenwu okenye ihe jiri aka ekpe were mee gịnị were nye ya ihe anwa. Nke abụọ wee bụrụ onye Igbo ọbụla bụ nwatakịrị agaghị etukwu ana
okenye a na-eme ihe o kwesịrị ime. Nke atọ wee bụrụ nwata anaghị etufu ana ebe okenye mee gịnị kwụ ọtọ. Nke anọ bụ okenye agaghị na-agwa nwata okwu nwata ahụ eme gịnị etufuru ana. Nke ise nwata anaghị ebu ụzọ aṅụ mmanya ma a nọrọ n'ọgbakọ maọbụ nwata ewere aka ekpe bunye mmanya elu ebe okenye nọ. Ọtụtụ ihe dịgasịkwa iche iche gosiri na Igbo nwere gịnị nsọpụrụ. Onye mụ na ya na-achụ nta tụgharịrị sị m na okwu m dịka okwu anụ. Oke nọ n'ụlọ gwara nke nọ n'ọfịa na azụ dị na ngịga. Ajọ nwaanyị were ego ya sie nri, agbata obi anụ onu ya. Ihe nwoke nyere ibe ya bụ na jidere m. Enwe anaghị amaka bụ n'osisi dịdebere ya nso. Oke si ibi ya nwa n'anya ma ọ bụrụ ma na o rughị ka ihe o ji eze atapụ. Okenye si na ya amaghị egwu ana bụ okenye arụrụ ana. Anụta nwaanyị ọfụ ọzọ ama chiri echi. Onye isi ka a gwara na oge ya abịago, ọ sị na otego ọfụ ya. Nke a kịta m kwuru bụ asị n'ilu. Dị akọwagoro m ndị iche dị n'etiti asị n'ilu n'ilu. Ọ bụ na ị na-esonyere ihe onyonyo m ị ga-afụ ebe m kọwara na enwere ndị iche dị n'etiti asị n'ilu na ilu. Nke ikpeazụ a kịta m kwuru bụ asị n'ilu. Ọtụtụ mgbe ka ụfọdụ n'ime unu ga na-ezitere m ozi na ibe akwụkwọ Facebook m. Ofu onye asị m, ọmalịcha gịnị ka a na-akpọ nka? Gịnị ka a na-akpọ nka? Ọkwa ihe mụ na gị ma na nwere afọ Igbo. E nwere ọtụtụ ihe ndị na-enweghị afọ Igbo. Abịazi na nsupe ya, ezie ya nsupe Igbo. Ụfọdụ n'ime ha wee bụrụ gịnị? Ka m nye gị ọmụmaatụ ihe m na-ekwu. Ihe dịka klọk. Klọk bụ klọk mana o nwere gịnị? O nwere nsupe Igbo. Ihe dịka awa. Awa bụ awa mana o nwere gịnị? Nsupe Igbo. Kọmitii nwere nsupe Igbo. Kọmputa nwere nsupe Igbo. Bọọlụ nwere nsupe Igbo. Ihe a bụ chọfụ tinye ndị nwegasịrị nsupe Igbo. Ka eji ụbọchị ọzọ ọ wee zitere m ozi ụbọchị a sị m, ọmalịcha gịnị ka a na-akpọ tomato n'asụsụ Igbo? Ele ya amaghị m ebumnobi ya. Ọ mara ka ma amịa ka ọ na ọ chọrọ ịmụta. Ya ọtụtụ ihe ndị ga na-afụ na-asị onye ọ chọrọ ịma ma ezie ma ada Igbo na-ekwu okwu. Ọ ga na-amatara m ihe mere ị ga-eji pụta ịnọgide bịa sị m gịnị ka a na-akpọ ihe? Gịnị ka a na-akpọ ihe? Mana nsogbu adịrọ ihe m kpebiri na m ga na-eme. Tomato pụtara otuboala. Otuboala. Maka ụbọchị ọzọ ala m ekwu ya maka ndị agba ọfọ amụrụ. Ana m ekwu ya maka ndị agba ochie. Ọ nwe ihe a na-akpọ locust. Ọ dịghọzi Igbo na-azị apụta. Ọ na-agụ mana ihe a na-akpọ locust anwa bụ igwurube. Iro ịjọ nna gị si ya, nna m ị nọ ndụ mgbe igwurube na-efe? Amaghị m ka onwe ebe ọ na-efe mana ugbu a adịghị m ka onwe ebe ọ ka na-efe. Oge gboo, oge enu ka bụ anọ ọsa ka ya bụ igwurube fere. Ịghọta. Maka ụbọchị ọzọ. Ọ nwere ajụjụ njụ n'ibe akwụkwọ Facebook. Asị m ebe ọ bụ na court bụ ụlọ ikpe, kedu ihe bụ judge? Kedu ihe bụ lawyer? Kedu ihe bụkwa court clerk? Ụfọdụ zakwara zata ofu, ụfọdụ azọtaghịkwa ya chacha. Mana eleghị anya ka m kọwara gị. Court n'onwe ya bụ ụlọ ikpe. Judge bụ ọkaikpe. Lawyer bụ ọkaiwu. Ebe court clerk bụ oje ozi ụlọ ikpe. Ịghọta. Maka ụbọchị ọzọ. Ọ bụ na ị na-esonyere m n'ibe akwụkwọ Facebook ma ọbụkwa na awara YouTube m, ị nwere ike ịfụ ebe dọk na-agbabata n'ime ihe eserese m. Ihe eserese ọbụla ndị nsiri ị ga-afụrụ ya bụ dọk ka ọ na-ebe a. Mana ka o si na-adị ala ya akpọ ya dọk. Ị bụrụ onye Igbo amụzuru oke n'ala Igbo, ị kwesịrị ịmara na dọk pụtara ọbọgwụ. Ịghọta. Gwam tumtum gengem. Ịma ya ka ọ na-ịmara ya? Ihe azịza ya bụ gịnị? Ọsọ mgbada n'ugwu. Gịnị bụ mgbada? Mgbada bụ asụsụ Igbo. Antelope bụ mgbada. Mgbada bụ antelope. Ya bụ ụbọchị ọzọ mmadụ si gị gịnị bụ tumtum gengem, isi anya ọsọ mgbada n'ugwu. Mgbada pụtara antelope. Ka eji ụbọchị ọzọ onye Igbo na-asụrụ gị Igbo wee sị gị san antelope ma antelope isi ya o sọrọ. Ị bụrụ onye Igbo gbaa mbọ mara ihe a na-akpọgasị ọtụtụ ihe n'asụsụ Igbo. Antelope bụ ihe a na-akpọ gịnị? Mgbada.
ịghọta maka ụbọchị ọzọ daalụ maka isonyere m ana m ene anya na ị ga-esonyekwara m n'ihe onyonyo ndị ọzọ na-abịanụ ka emesịa